ndị Igbo igegokwa ntị maka akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke tata. Nke iri, Nnamdi Gosin na-arụ n'ụlọ ọba ego Zenith nke dị na Sapele Delta steeti ewerela ụdọ gakwugbuo onwe ya. Ajọ ozi dị otu a bịara dịka nwa amadi a gara n'ihu akwụkwọ ya nke akpọrọ Facebook n'asụsụ ndị iti were dee kwuosio n'ike dọnịdọnị nke ụwa agwụgo ya dịka o jechara nke a ka e butere ozu nwa amadi a n'elu ebe o jiri ụdọ kwugbuo onwe ya. Nke itoolu, Mrs. Solomon bụ nne Jennifer, ọmarịcha nwatakịrị nwaanyị ahụ enyi ya nwoke akpọrọ Moses gburu na Jos ma bere ya ọtụtụ akụkọ ahụ nke o ji eme ọgwụ ego yahoo. Nne nwatakịrị nwaanyị agwụgo ndị nta akụkọ na mgbe nwa ya nwaanyị na-etolite na-eme ọtụtụ ọyị ụmụ nwoke ndị dị iche iche na-ebu ụgbọala oke ego achọ ya abịagasị na ya adogo ya aka na ntị ugboro ka ọ kpachapụ anya na ụdị ajọ ndụ ọ na-ebi. Nke asatọ, aka kparago otu nwa ikorobịa n'Enugu ebe o ji transfa adịgboroja wee na-achọ ịzụ ekwentị nke ọnụahịa ya ruru 200,000 ma dowe ahụ n'ụzọ na ndị amị nke obodo anyị bụ Naijiria. Tupu ndị afịa gụgba nwa amadi a ma chọrọ isu ya ọkụ, ha etigo ya ntị aka kama ọ bụzi ezigbo ndị amị bịara bịa napụta ya n'aka ndị ahịa tupu agbanye ọkụ. Nke asaa, otu egwuregwu bọọlụ Everton nke dị na mba England achụọla Rafa Benitez bụ onye isi otu egwuregwu a n'ọlụ maka anaghị eme ọfụma dịka a tụrụ anya na ọ ga-eme na ya bụ otu egwuregwu bọọlụ. Nke isii, Gọvanọ Hope Uzodimma nke na-achị Imo steeti ahọọla Pascal Okechukwu bụ onye ji Cubana Chief Priest wee mara n'ọlụ dịka onye soshal midia aid ya n'ime ahọ 2022. Nke a bịara dịka nwa amadi a kpọrọ Cubana Chief Priest ganye n'ọha ntakọ Instagram ya wee kene Chineke maka ọkwa ọhụrụ nke o nyere ya n'ime ahọ a. Nke ise, Alhaji Mujavid Asari Dokubo ekwugo na dịka ọtụtụ ndị na-awacha nku ma na-egosipụta nkwado na njikere ha dị maka ọkwa onye isi ala nke obodo anyị bụ Nigeria. Asari Dokubo agụgo n'ihu wee gwa ndị nta akụkọ kwuosio na ọ bụ ndị South East bụ naanị ndị tozuru etozu maka ọkwa onye isi obodo anyị bụ Nigeria. Nke anọ, ndị Northern Elders Forum bụ ndị nke akpọrọ NEF n'aha ịchafụ esigo n'ọnụ onye okwu okwu ha bụ Dr. Hakim Baba Ahmed were dọọ ndị Naijiria aka na ntị ka ha ghara ịtụnyere onye dịka maọbụ onye ọbụla yiri Buhari na ndọrọndọrọ ọkwa ọchịchị onye isi ala nke na-abịa mgbe na-adịghị anya. Nke atọ, dịka ndị Nollywood ruru uju maka odogwu nwoke ahụ kpọrọ Sam Obiagọ bụ onye nke nara mmụọ n'ike ekwugo etu a ga-esi wee ni nwa amadi a dịka ozi na-erute anya aka mere ka anyị mata. Ekwuru na ọ bụrụ na ọnwa Febụwarị nke afọ 2022 agba mkpụrụ abalị 11 na a ga-eni Daddy Sam na be ya Asaba nke dị n'ime Delta steeti. Anyị niile wee sonyere ndị Nollywood wee na-ekpe n'ezinụlọ ya wee na-asị ka mkpụrụ obi Daddy Sam zuru ike na ndokwa amen. Nke abụọ, otu nwaanyị jere ahịa esekpurugo mba ji o gotere n'ahịa nakwa ngwa nri ndị ọzọ o gotere n'ahịa ma chefuo ọmarịcha nwa ya n'ime ụgbọala. Ihe ọjọọ na ihe ụka ọchị dị otu a mere n'ọgbakọ nke dị n'Owerri n'Imo steeti. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke tata, dịka ozi ahụ bịara na ndị ọnụ gọọmenti gara gbasa ogogo ndị uwe ojii nke dị na mgbidi, anyị na-anụta ozi na dịka akpara ya bụ ajọ agwa na otu onye inspektọ nke enyeghị anya aha ya esigo na ajọ agwa ndị ọnụ gọọmenti gara n'ogige ndị uwe ojii nke dị na mgbidi wee na mmụọ. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ọgwụ ebe a ka anyị ga-adobiri akụkọ iri nke gbaa n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo chetakwa na ọgụ nju na-adị agba mme maka na ọ bụ ile ọma ka nju na-eji aga n'oge ọ bụla isi chioku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka emesịanụ.